share this video. See, we have here. Can I celebrate 1 month anniversary? IJELE on a detention. You know what I'm on now. Golden Jubilee 25 years. Silver Jubilee 50 years. So I at Golden Jubilee because now Ghana 25 days. Doesn't matter no 25 days or 25 years or 25 what? 25 is 25. You know that go? But now I ain't on a day 31. All deserve to be celebrated. You know that go? Reason IJELE will celebrate here. Ka ndị na warm up will warm up. Ka ndị ọzọ na warm up. Ka we na warm up. Ana go na mmiri ọkụ egbu mbụ na ahịa ekwe. It was like a dream, and yet it has become a reality. It was like a joke, yet it has become serious. It was like a joke, yet it has become serious. I warned IJELE. I warned Chukwuka. I warned him. I warned him. So nya wulu mi follow. Na me celebrate her today with him. In fact, okay, let me not use a harsh word. We are marking 31 days. IJELE we jebi Jonathan. We are marking 31 days. IJELE we jebi Ije. Jeba Abuja. Ombo na Abuja no na Abuja no. I na mark 31 days. IJELE we jebi Ije. Obatabo. Mwe kwuo mbo we gwa na reason IJELE we mark today. Ka today do remarkable. Wo ko yawo. Owulu ne na kwadowe ịga ozi IJELE na aga. Of course na a lot of people will still walk through that way. Hey, what I go? Ụfọdụ n'ime ha chede sweep go their matter under the carpet. Ụfọdụ n'ime ha chede sweep go their matter under the carpet. Afọ no sorry. Afọ no sorry. You what I go? Adolo na aka na ntị. Adolo na aka na ntị. The likes of Ebony son. Onye obodo. Obodo ta nwere anụ na abụ. Obodo ta nwere anụ na abụ. Obodo rice. A na-etughị afọ ineko. A na-etughị afọ ineko. Ineko ka bread mala ebu. A na-ejiwu. Onye obodo wokonu nwayọ. Onye obodo wokonu nwayọ. Iju na ihe ewu nwayọ. IJELE wokonu nwayọ. Iju na ihe ewu nwayọ. Iju na ihe eji nwayọ. Ebonyi son jirikwonu nwayọ na nwoke ha n'ọnụ na mmadụ ka ibe ye. I could remember on that fateful day after I arrest Shalo that GO Matthias IJELE batana program ona aba osi no ji phone kita no na achọ ka ọkpọ master prophet na ọkpọ master prophet ọkpọ bubamowa oba in case for nda mo bubamowa amona bubamowa no nyaka wo minister for defense also onuku mmadụ ka ọ ndị nnukwu akpụkpụ ka ọ ịghọtago ọ ndị nnukwu akpụkpụ ka ọ ka ọkpụ onye adụkwasị surprise ka ọ na-aba mba na ọya akpụ onye ka ọ ya akpụ onye ka egwuregwu a day ga that the GO lie on detention. The second day ga that the GO lie on detention. The third day ga that the GO lie on detention. Mwe mara na ife a na-ekwu aba na n'ife ọzọ. The next thing IJELE resort to social media amohomebe ala nke ahụ si wee pụta. Ife na agwụ na wetu o si wee bido. Amozimu etu ala nke ahụ si wee pụta. Ọ na-emekwo other things ọgwọ na ife ọ na-eme amakala ụfọdụ ndị Igbo bai, but at least nye na ndị ahụ na-akwa na that area. Ịghọtago? O wee decide zie ka ogolu ọgụ Matthias nụrụ gbọsọ
ife Matthias jechalụ bata gbaa ọsọ. Yes, all because of ije ahụ Matthias jelu ka iji wee na-anụzi nwa baby virgin today. Ife ị na-anụzi tatawo nwa baby virgin, ịhazi anụ Ebuka Obi. Ugboro one ka ị na-anụkwa ọ na-akpọ Zion ministry n'ọnụ ya. Ugboro one ka ị na-anụ ọ na-akpọ Akụ Zion n'ọnụ ya. Ife ọ na-akpọzi iwu nwa baby virgin, nwa baby virgin. O gosiri na ife ọfụ na Abuja. O gosiri na ife ọfụ na Abuja karịrị ya. Yes, Ijele wee goluzie the case, wee golu the matter, gorie hosel o. Gorie hosel nya na ya na anụ. A na-eji ihe every day they play card buru ihe Ebuka Obi with this one, Ebuka Obi with this one, Ebuka Obi with this one. Ị ma na a na-ama ka idezi ife bidolu aya akọwalụ etu esi wee gagido before ewe elu ebe anọ today. Ebuka Obi with this one, Ebuka Obi with this one, Ebuka Obi wu nka, Ebuka Obi wu nka. A na-eji ihe ndị na-ehel kwe na-ehel ya ndị social media ride on, ride on. The undisputed champion. Ijele is a force to reckon with. Ọkwụnụ si na egwu aha atụ ụnụ jenu arrest Ijele. Ijele karịrị ụnụ. Ụnụ na-atụ Ijele egwu. Every single day na-eme broadcast. Every single day na-eme broadcast. More than 50 people na remind them. Ọkwa Ijele dị ife a. Jenu arrest Ijele. More than 50 people na-edere nya na comment section. Ono Ijele dị ife a. Jenu arrest Ijele. Jenu arrest Ijele. Jenu arrest Ijele. Onyele a lot of people aka. Ha wee they misbehave. I told people, he who allege must prove. There is no two ways about that. He who allege must prove. Oh no, a BD level accusation against so many people. Yes, he who allege must prove. Obolomu wonye woputara that iwu. You want that? Every single day, Ijele wee ṅụzie Ebuka Obi ka wine. Ọ na-egbu ya egbu. Ndị na-akụrị aka, na-akụrị aka. Ndị na-akwe, na-akwe. Ndị na-achọ onye ha ya eji were eme practical. Were eme practical. Ndị na-achọ onye ha ya eji test the depth of the water. Were test the depth of the water. Ndị otu anyị, ndị otu anyị, ndị chọrọ ịda ama ọkwa mmiri ama before so. O nwee video mmepost echi niile. Video ahụ mgbe ndọrụ Ebonyi so na aka na ntị na first week of January. First week of January. Eposturu m video ụbọchị a mgbe ndọrọ Ijele aka na ntị na January ka ndọrọ ya aka na ntị ahụ. Ịchọkwa before eme Matthias arrest. Epostukwa m video mgbe ndọkwara ya aka na ntị. Because I foresee ife na-achị ime. I foresee him ife na-achị ime. Look, let me tell you people, and let us be honest about that. Ọ bụrụ na ọhọ because na Ebuka Obi nwere obi ọma. Ọ bụrụ na ọhọ because na evangelist Ebuka Obi nwere a good heart. I don't know ebe so many people amozi mi ve oketa ka m fụwalụ comment ebe a sef adama afụbu comment ebe a before. I don't know why meju afụ comment ebe a before. Osi n'aka ọmụ merie o nwere ife mmeri here now. Okay, anyway, can you use this one? What I go? Ọ wụrụ na ọhụ because na Ebuka Obi mba na ụgba nka ya sendiri ya ụgba ọgwa m wotari of course. Nka ya sendiri ya ọ naghị m isendiri ya ụgba ọgwa m wotari ya na Abuja. Ịghọtago? Ọ naghị m isendiri ya ụgba ọgwa m wotari ya na Abuja. Ịghọtago? But the truth must be said. And it must be said by someone. It must be said by someone. Ijele wee ṅụọ Ebuka Obi na ndị Zion ka mmanya. Ọ na-egbusi ya egbu. Ọ na-egbusi ya egbu. Ndị dụka Chisomama. Kelebe Chisomama nọ today. Kelebe Chisomama nọ today. Ọkwa ọgbago ọsọ. Ọgbago ọsọ. Ọgbago ọsọ. Ha chara ile agbago ọsọ.
ha nche erigo mbọ ha afụgo na okwu akalịrị okwu ndị Ọnịcha na ndị Obosi ha ncha niile rie mbọ mana a na-ekwu ya mgbe ahụ esina and I like the fact that na ịma na ọnwụ na-eji eme Ebonyi son arrest instead ọ ya adụ ha ka ya sị na-egwu ife a na-atụ ijele wee je mee Ebonyi son arrest. Ọnwụ na-eji eme Ebonyi son arrest hapụ ijele ọ ya adụ ha ka egwu ka a na-atụ ijele wee je mee Ebonyi son arrest ha ọkarịsịa nwaanyị I greet you ịghọtago ọ ya adụ ha ka egwu ka a na-atụ ijele wee je mee Ebonyi son arrest. But I like the fact that na-eji eme the Alhaji ha na-elekwasị anya arrest. Alhaji the oga kpatakpata of them all the moment etikwala isi mmọnwụ a onye ọwụna onye elu ọsọ oke n'ọsọ ngwere n'ọsọ. Yes, every day Ebuka Obi is ekperima, Ebuka Obi is nka, Ebuka Obi is ekperima, Ebuka Obi is nka, Ebuka Obi ozugo ohi. No, Ebuka Obi onwe na any member of your family omeru arrange. No, members na-eje na chọọchị Ebuka Obi. Yeah? And okay, that idea is the best. That idea was the best because even the same that idea was the best owner. No one another person arrest instead. Haya akupa de no ijele na atu ijele egwu. Yes, na atu ijele egwu. Mana eziokwu ka na-ekwu. Imagine na Ebonyi son nyoro nsi ne altar. Imagine na Ebonyi son Auntie Francisca, I greet you. Imagine na Ebonyi son nyoro nsi na altar. Kama iya call here to order enolo na agwa ndị Zion ha mara ife ha ya eme Ebonyi son ha je eme Ebonyi son na this one na support Ebonyi son 100% ka support Ebonyi son. Ebonyi son wee na-edoghị anya wee kwụrụ na power wele aba maka na ijele kwue n'azụ. The undisputed champion, the undiluted truth. Ijele speak. The king of the game. The king of the game. All of them are going in soon. But the king of the game. The undiluted truth. The undisputed champion. Ijele speak. One speak. Ebonyi son na-aba. Ebonyi son na-aba. Ebonyi son na-aba. Ijele wee duzie more powerful. Ijele wee filuzie not untouchable na Nigeria nke anyị nọ na ata every day batana. In fact, it went to the point that na Ijele balu moto from Abuja jewe Lagos ije blue play card na akpagharị n'ilo ka o wee gosi Ebuka Obi na onwe ife ọ eme. Nna mana o nwego ka ndị mmadụ si eche echiche o nwe ka ndị mmadụ si eche echiche ka ekwugodie ọ na-enọma agwago m ndị mmadụ si ha ka Ebuka Obi yipụgodu awụọlọ n'ọwụ Ebuka Obi ka ọ pụta kene n'ụdị nwoke na ibe ya na Ijele onye ya emeri nwa onwe ha. Ka Ebuka Obi wepụgodu n'ọwụ a man of God na nkọ. Yes, with the kind of resources, with the kind of power and the kind of connections so at his disposal. Do you think that now all these women they are only taking advantage because na have you know you tell so ha na chombo Attire ase okwo onye nwanu sere no pastor ka owo okwo onye nwanu sere no pastor ka owo onwe na mgbe mmere video we si unu na the days of those blackmail are over. Today church emupeganya like this. If you do anyhow, you will see anyhow. Yes, I wish they know. Akarisia wine. Yeah? It is 31 days. Yes. Mwijele ba ande onwere ife nnụrụ Antioga monne ya confirm la ye na comment section. Onwere ife nnụrụ. A
anụrụ m o nwere onye na-agwa m na adjourn case IJELE to end of May. Amon na eziokwu o nwere onye gwara na adjust court hearing yet to ending of next month. Amon na eziokwu ko this month ending ko ending of next month. Do Antioge Amon na ya confirm m na ife a eziokwu. Next month ending 100%. Nya ayi emekwa 60 days. Hey. So ayi emekwa 62 days remembrance. Hey, odukwa egwu. So ayi na eme 1 month remembrance. Why na ayi ka eme 62 days remembrance. Yeah? Ana agwa ndị mmadụ. Ana agwa ndị mmadụ ha edebe ahụ na egwu egwuregwu. Look at it. All so sad that Ndi IJELE wonye used to set this example. At least can go in the mother. Na mama we happen Matthias. If not for anything, can we go in the mother. Na Matthias ya happen Christmas ka agbari. Na mama we happy. Yes, I am watch him and only ben number. I watch it in Yankee Maje Pake Batalone, this is Empire Batane. I watch it in a little man on where oge m batara and run that date. Yeah? Ifuria? Okwe ifuria? Agba huzo wele mgba ohechi. Kelu ndị ahụ na-abịa agbaga na egwu ka atụrụ Matthias. Na Matthias is ready to take up the case. No. Una confirm go today. Na Matthias why yoko oyoro. Una confirm go today. Na Matthias mgbagalo ka ndị Zion ministry gbagara ya. Una confirm go today na just maloma hapu ye do ya aka na ntị. Okuna confirm go today. Yes. Adon happy neji onye unu na-enejele anya onye unu wojejedere na mountain. Because from the look of things unu believe in IJELE do more powerful than Matthias. So owuru neji IJELE we set this kind of example. How much more Matthias? So una confirm go today na Matthias na ndị lawyers here your lie your they were happy. Una confirm get that. Yeah? Maka no katana nsi ndị mmadụ amụhụ m nnọọ ka ndị ba isi ada reason oge ụfọdụ. Yeah? Eji polisi wee jee na chọọchị Matthias ije mee ya arrest. Ruo ebe ahụ at the process of that arrest agbachie mmadụ ọkpa. Agbachie mmadụ ọkpa ma kuru onye abịara iku kuri ekuga Abuja. Now ọ bụrụ na ọ bụla ayịyọ ka ọ yọrọ knowing that na tension do high ndị lawyers say ya apụtagodu first issue a public ọkwọ IJELE ka eji onye na-ama na-eji akaụntụ ya si na akaụntụ ya na adreesị ndị mmadụ. Antioge he will reduce to 10 pounds soon. Yeah? Or at least eji IJELE onye na manage account ya an admin na manage account ya si through page ye na-ekwu okwu go we friend Franklin now ejide Matthias unu si n'okere ike ejide ye I am no any public address by his legal team. Nothing. I am no anyone from his legal team. The only people I know from is Ndotu Akuzayon. Akuzayon Bogota Abuja. No you know when a hotel room. Then you be visit na hotel room ebe. Now Matthias yo agbaghalụ ya wee juzie ndị mmadụ wee sị ha ọ wụrụ na Matthias kwuru na ọchọrọ ipush that case Akuzayon ha yọbazie ya yọba. Why will he take even his lawyers even mgbe Los Zeus gbagotara Abuja bịa tie ọnụ na ya ka e wee make a peace? Ha
ha sị na Los Zeus bịara bịa bịa machagharị ka o wee wụrụ na Ebuka Obi akwụgo ya ụgwọ ndị ahụ ndị nọ n'ụlọ mmadụ ife zoro n'afịa ndị redio without battery wee jụzie mmadụ wee sie kelu ka Akụ Zion na Ebuka ha Obi ha yọrọ mgbaghalụ ka o si wee wụrụ na ọfisi lọya ha ka eji wee mee settlement ahụ number 1. Number 2, ka o si wee wụrụ the prosecuting council wonya na-enyekwazi Mathias na ndị otu ye advice. Ịghọtakwa ife na-ekwu mụ na ahụ na-anụ ọgụ imerie m n'ọgụ mụ na ahụ na-anụ onye bịara Igbo saa anyị nyewekwazie ngụ nwa meriri m advice. Ịghọtara ife na-ekwu antị oge anyị ma na ajụkwara m ajụjụ sinu ndị mmadụ kelu ka mụ na ahụ ya esi anụ ọgụ itiwuo m n'ọgụ onye bịaziri separate anyị na-ayọzi udo ogu hapụzie m nwa ọ ya enyere advice maka next time ka m ghara ịbịa mago onye ka m o jesi enyere ngụ nwa tiwuru m advice. Ana m ajụ unu donu o nwere any kind of logic kọwara ife a m kwuru kịta? The answer is no. Onye ahụ ada enye advice wo onye etiwuru etiwu next time ka ọ ghara imekwa ife ya result ụtụ itikwa yudo ife ahụ etiri ya ọzọ. So oge Mike the learned colleague, the learned mountain himself na-enye Mathias advice, ndị lọya ya kọtụmọkpọ wee bịa welu fon na-evido onye akpọrọ lọya ebe ọ na-ekwu okwu wee jụọ advice gunuzi ka a na-enye Mathias ebe ọ wụ n'ọnya meriri na kesi ahụ ejelu. Kele advice a na-enyezie advice a na-enye ewu on how to comport himself ka ọ ghara fight dịka onwe in a position where he will have to beg, because not find the go onwe in that position again he will feel sorry for himself. Yes, now having forgiven him happier ka ọ naba Ijele wee fear as a good example, wee fear as a good opportunity ije wolo ụdọ wee ma ya onwe n'olu ka eke esi nọkata gbara aka na abụje na anụso onye ma na ọka ọgụ ka ife ndị anyị na-ekwude ife ka eke isi nọkata gbara aka na a na-agba aka arie n'ọchị, a na-agba aka arie n'ọchị. This is a perfect example. Ote na nji agwa ndị a na the day the church will rise against these people they will feel sorry for themselves. Yes, ana m agwa ha ya na the day ka eguru ezi Igbo ọ na gụrụ ezi Igbo n'ebe a. I hope you are watching me. Gụrụ ezi Igbo, I hope you are listening to what I am saying. Agba m na ifunu na-enye ewu mkpọtụ na the day the church here rise up against unu, you people will feel sorry for yourselves. This is a good example. This is a good example. You people celebrated Ijele. Otoka yasi ni Ijele with that almighty powerful somebody. Otoka zi ka yasi unu mekwaziri mo. I have to say the truth oh. I have to say the truth. Maka chukunda mekwaziri mo. Otoka zi ka nwere anya mmejikwazi nyowe Ijele. Na chukwazi onwe m say ah. Okwazi Ijele, okwazi Ijele nke amada eva. Ko one other person. For a second, they made me to begin to think that na Ijele wakwazi another person ndokwazi iche. In fact, I told you people know one of my very good friends, they call him. We have to even go into argument about Ijele. Ona sem, mama kwe say Ijele odo more powerful than Hope of the Manimo State. Or sem mama kwe nekwu na nda wunde na atu Ijele egwu. Say Ijele owo a politician. Or sem ni Ijele kalele ụfọdụ ndị politicians. Nah, say Ijele always another thing karele Ijele mma. Now a lot of people try to make me to understand that na Ijele is more powerful than the entire Igbos. Nah. Okay, kita ka ndị mmadụ ghọta na mmiri ọkụ na-egbu mbe. Kita ka ndị mmadụ ghọta na mmiri ọkụ na-egbu mbe. Ugboro one kono na apụtakwa na Facebook fe ebe mmadụ tiri picture Ebuka Obi na-akọ story. Ugboro one Facebook ọjụbụ oyi. Sanity ọdụbụ by force.
Oh, were my favorite inu na that na etihoti shida kana weara oya data ego etihoti shida kona weara oya data ego dadi from ononye ministry we sego na pusu na weala na pusu mmanya na-egbu afụboho na nwulede na weala. I quote again, na pusu mmanya na-egbu afụboho na nwulede na weala. O mewe na kịta oke n'ọsọ ngwele n'ọsọ 31 days and still counting. 31 days and still counting. What it shows is that na ihe celebrate kwa 62 days. 62 days. So ndị na-asị na urugodu na ọ nọ 2 years, it doesn't matter. My brother, it matters. It matters. Ọsọkwa enye wụrụ na ojechalụ ikpe ọ na-eje pụtazie kpewuo mụnwa wezugo nwanne. I care not. The fact is that nobody can arrest him, and he has been arrested. The fact that nobody can detain him, he has been detained. The fact that they arrest go there arrest no office inspector general of police that you cannot even manage to come in here. And when he was arrested, he didn't even see the inspector general of police. So it makes a lot of difference. The fact that master prophet walk home, and when he was arrested, master prophet no longer wrong. The fact that Bubamawa na phone nkebe, and when he was arrested, Bubamawa was out of the country. Yes, the fact that the entire people at the seat of power in Abuja, that they traveled mba arrested, it means a lot. Yes, they don't know how UDELE will be forgotten and deleted soon. Ikogugo Showore, Sahara reporters. Ikagugo Showore. Yes. Showore being even a close friend to IJELE. Understand the caliber of thing, the enormity of thing IJELE committing. Yes. He made that post once the same way Oshwe made Nanke Matthias. He made that post once. Upon young Sahara reporters. Kerifa Kusere from continuous posting of KC IJELE. Continuous post of Madu Wako de Unata. Shana show on all free. Show on all free. Iya Madono de relationship Nyani IJELE Mwelu. Or a Jew and a very IJELE free publication. Hapuze Makadeji. Deji Walo Ekonalo. What I go. Deji Walo Ekonalo mana. Usemwe hono nanka. Hey, Shireke. On a man kata eh. He is my friend, and I told him to back off. Exactly. Exactly. Okarisi amwanye. Onye loko funanya. Oge ngwalo. Onye obodo nya si ebe ino puo. Odu ndị mmadụ ka ma na-agba egwu ọnụ. Oge ngwalo onye obodo. Nya back here off. I gave it to him. A brotherly advice. As a nwanne anyị nwoke onye ọka etiti na anụ nwanne anyị nwaanyị na Nnewi. I gave him that advice. Back off. Back off. Ofiru no akụkọ wifa na akọ. Ta enwe na quietness na Facebook. Now let me tell you what Zion Ministry and all the Gbegbo do in charge city all what they have succeeded in doing na Facebook. Because onwere iko na ya nghọta ife ndị niile lụrụ ọlụ a succeeded n'ime na Facebook. But I will tell you people, hapụzie maka ụfọdụ pastors ndị ọzọ dewere ahụ na Gunume. You people will later thank Ebuka Obi and the Zion
unu ya emecha thank you Ebuka Obi na ndị Zion ministry, because mgbe ndị mmadụ na-ebulie na Facebook, some of these so-called pastors they kept quiet. Ha mechiri ọnụ, onwe any of them chọrọ ikwu okwu. Some of them even joined the saga indirectly. Some of them joined the saga indirectly. And I told them, one day the chicken will come home to roast. Owolongo. What happened to Father Oloma? They almost wanted to roast Father Oloma. Is it not true? But all along, on a preach, now entertain her, Hane share post here, or not entertain her, Hane share post here. All for this Reverend Father no bodo you work laugh. Madu chetakwan this Reverend Father no bodo you. Uposinke ye. Mada put on a Facebook every day. Name a live program 3 times every day. Nisye. You gotta go. Okay, follow Ebel. Kelafaye. Ebel Damina. Okay, follow Ebel Damina. Uposinke ye. Uposinke ye. Oya de. Mma put na Facebook solu we ye jemeje. Mme tetoko ye tetoko na Facebook. Some of all those pastors who disgrace Kahawu to the church, they are disgrace to the church and to the body of Christ. I'm sorry to say that. Ono potarebia entertain no matayas na ndo to ha ko we wuru no ngata. Gono ke gotari for. Gono ke gotari for. Onye na ekpogu no okpa kwuo na ochohozigu. Onye siri na ochohozigu no matter ife. Onye wo onye ilowu. What do you think you can ever do to impress your enemy? What do you think you can ever do to impress your enemy? Eh? Unu nolo ana ebuli onye otu unu. Father Angelo, thank you. Unu nolo ana ebuli onye otu unu. Unu nolo ana drag onye otu unu. Unu nolo cha ife ozo unu mele owo mbaka no wo omo ofu speech. Eji ikwu okwu opota drag we. Yeah? If actually achieve by all those things, I don't understand. At a critical time like this, at a critical time like this, for the pastors, and the reverend, and the father they lose God. At a critical time like this, can they lose God? Go away, no, they tap out that ihu no weduma. One day, how ye megeri ken, no ken then so megeri. I will nerugaka. We was at that ozi. Now let me tell you one significant thing. Meluni huwa njiwesego. Nefa. The Zion ministry and the team melu. I'm even USA Zion ministry and the team because every group of advisors enwere ndị nyere aka n'ọrụ. O nwere ndị melu na ife na aga ọfụma ịghọtago. So mma akpọ ha Evangelist Ebuka Obi, Zion ministry and the team what they succeeded in doing. Some days back, on when even melo na Dunamis Church. You want to go? On when even na Dunamis Church. Pastor Paul Enenche. A lady nyeru testimony na Dunamis Church, right? Mgbe pastor jụrụ ya ajụjụ, ọzata ha ajụjụ pastor jụrụ ya ọfụma. Pastor wee gwe na testimony ya ewu fake. If it was 31 days ago, if it was 32 days ago, 35 days ago, that particular thing akado all over na the whole media platform. Dunamis Church akakwe n'ọkụ, despite the fact that no pastor Jiono here we kwuo na that testimony will fake. No matter how much ejike moment of truth to try go ignite that fire, people run away. Yes, ejike moment of truth to by saying that na never a plan work, never a staged work. Other people could have jumped on this no 35 days ago. Onyo na usianola their favorite news platform, Paralam Mock News,
bulu ye etu o si wee bu nke Ebuka Obi. O bulu ye etu o si ịmana o pucha na nke Ebuka Obi ọfụ na afịa alelu. O bidozie pata yawazie elu ndị ụka. Everyday o jezie chu ofu pastor bupụta. Everyday o jezie chu ofu pastor bupụta. Wee jụ ajụjụ wee sị o bulu ife gbasalụ Pastor Paul Enenche. Did they not see it? Did they not see it? Chisomama TV here. Yes. Chisomama TV here. Onye obodo ha. Ebonyi son ha. Did they not see it? And their lives. Did they not see it? Kerife ha mere ha pịa anya ka akwa. Kwa anya is right. Now later on, mgbe emechazielu confirm na that testimony ablo fake after all. That could have been their perfect opportunity again to jump on sekwa question over Pastor Paul Enenche wee kwukwa kedu ife kpatara na ofu ho na okwose no na afụ ụzọ. Kedu ife kpatara na ofu ho na that testimony do real. They did not question why na Pastor Paul Enenche afụho na that testimony do real. No wuru no a true man of God. Kedu ife kpata na ọfụho na that testimony do real. Why o ji wee kwu no fake ka they were nowhere to be found. In fact, why I was making a video about that issue, some of them came under the comment section. Now saying there is no need dragging this thing that they have settled. Now the lady say not chosen so. Now say for real. Am I still in Nigeria? Am I still on a Facebook can never on a Twitter? Mweju say and on a Facebook efa on another platform can no. Even they suppose that buy fuel no ko na call Lucy for cam. Hana call Lucy for cam. Now somebody call the lady where bia enjoy your way na Port Harcourt. Another real estate company boy nyeyana. Another telecommunication company boy nye one of their satellite phone worth 1.8 million. The rest with the history. Have you seen that Apostle Pastor Paul Enenche has benefited from the effort of Ebuka Obi Zion Ministry and the media team? Because now ewopu this control measure nde Zion tiri kita nde mmadu aka akpụ Pastor Paul Enenche go aka drag all over Facebook. You see, if you info and the up in the pastor must you fight for Jesus or your so-called fellow Christians? Will you fight for God? Why are you fighting for Jesus? Jesus is powerless. Why is he responding to everybody? Blah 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 blah. Why is he the only controversial pastor? Or if you go no for other pastors, they benefit is it from it? Yes. Drag Pastor Paul Enenche. Drag that matter. In fact, that controversy. So now one of the shortest controversy but I go on Facebook. But not 35 days ago. I'm more than 50 I can tag him to that post. Where you see Facebook or shadow ban to that particular incident that happened. Yes. So nde Zion say okwa na alu olu if you go on alu olu. Nwanne ogwu agbaputara ọ na alu olu. Ogwu agbaputara ọ na alu olu. Epu to get to test. Abido cheka. Abido cheka. Ebuka Obi isi na alu olu. Abido cheka alolo dura Anthony do chukwu duru dalo abido cheka alolo ewopu ye ha ka drag Pastor Paul Enenche and the entire Dunamis church ha fu ko na ado because no fodu mechishala anya
na-achọ indirect way ha yesi atụfere ndị Zionite okwu. Yes, because nunu feel na this alanda na we na Facebook no Zion ministry and the Zionite wu ndị pụtalụ kwụlụ n'ọkpa ha wee na batụrụ nda ọnụ na kpusi ụla je na ala ha ụla. Facebook nwee ka ọ ya adụ Ebuka Obi pụta tu ige Ishe a na-abatụrụ wit Iche Ebuka Obi tu igelu ebe damina apụta tụọ nke a na-abatụrụ wit nke ebe damina tụrụ Fada Ọlụọma pụta ọtụ ige nke a na-abatụrụ wit nke Fada Ọlụọma tụrụ Fada Angelo pụta ọtụ ige nke a na-eji unu eji a na-eji unu eji a na-eji unu eji ụna amụọ na ofu aka lụta mmanụ ozuo ọha ọnụ ụna amụọ na ife ndị a na plan wụ ife ya ezu unu niile ọnụ onwe onye ha chọrọ ispe onwe onye ha chọrọ ispe ajụgo ha ajụjụ one on one na my page jụọ ha sị ha problem unu nwelu is it all about the ills and ụfọdụ ajọ ife some church leaders na-eme Christianity na-eme ọnya problem unu ka ọ na ife unu chọrọ ụwụ na ụka ga-ana ha sị they don't care na ife amawu na ụka ya ana their demand do very straight and forward. Their demand do very straight and forward. Ọkwọrị onye gbara ụgwọ nọọsụ settlement ka go na-ejezi dọna na tebụl ịghọtago ka go na-ejezi dọna na tebụl na-decide on area ebe ụnụ ya compromise ka e wee nwee peace. Ọkwọrị onye gbara nọọsụ peace onye ya awụ isi ka unu mee peace ọ sị I don't want peace I want to go ka m ghara ikpe n'oyiwo onye sịrị I don't want peace I want to go I want to fight to finish ụdị mmadụ ahụ ka ihe eje na patronize ka ihe eje na romance ime ọ na anything imelu ka iwe patronize ya he will use it against you and that is why ha ji continue na-ekwu otu whether na ha na-ekwu otu Fada Ọlụọma Angelo na ndị otu out of contest nke a gbasara ha. Yes, ọ ha nyelu room for that. Ọ ha nye room for that. Yes, they give these people a lot of ọkpa ha ji wee kwụrụ ọtọ uso nwere ọnụ ndị achụkwụsịa n'alụ na gota ha napụsịa na gota nọkata devil decide ya isi from within the church inside the church wee burite the next battle obido use uwe a lot of people obido use uwe a lot of people from the church from within the body ebido use uwe ha ebido use befa ha pụta na ha bịara isi ihu iko ụnụ bịara ime eye service ụnụ bịara ime eye service they will also come for you. They will also come for you. Ndị pastor niile nọ na Nigeria, clergymen nọ na Nigeria, churches niile nọ na Nigeria. Achọrọ m ịma denomination ebe unu belong. All of you should be grateful to Evangelist Ebuka Obi, Zion Ministry, and their team. I keep saying their team. Even Jeku, their team are owner. This team comprising of more people than you can ever imagine. They should be grateful because even that melu abloberife, even that melu abloberife, ha caught everybody to size. Ha go in the mother na akpụkpụ size. Ha gwara onye ọwụna mind your business. Nya ha suru ude ahụ na mba anụ ya na mba. The rest is history. The rest is history. The rest is history. Kelonye ọzọ now is Ijele that undisputed champion or should we expect another? Kelonye ọzọ chọrọ ime onwe ya scapegoat. Kele another person chọrọ ime onwe ya scapegoat. Onye awopụta onwe. Yes. Kona amụrụ na-akọ. Facebook to quiet. Facebook to quiet. Ogbo if I go talk julu onye obodo. An innocent person
onye obodo face ye Ogbuefi I go talk mana question o jụrụ gị ụdụ very innocent na ọ dazi afụ post hu maka Ebuka Obi o jụrụ a very innocent and straightforward question and straight question a very forward question ọ sịrị gụ na ọ hazi afụ post hu maka Ebuka Obi kedu ife melu ọ question ọ jụrụ it's a good question because na some days back unu na-eme na unu ada anụ some days back unu na-eme na hapụ eze awọ a na-ekwu okwu eze awọ hapụ eze awọ anyị ekwu okwu eze awọ eze awọ pụtagodu bịa so enyi nwoke ya pụtagodu bịa so ijele usu nwere ọnụ a na-ekwu okwu ndị mmadụ na-ekwu okwu eze awọ bụ onye ka ịfụta ana ebe Orodo TV bụ ụzọ wee na defense even before arrest ijele ka Orodo TV gbara ọsọ ịghọtara Orodo TV bụ ụzọ wee na mana meanwhile I don't think na Orodo TV na support Mathias Ezeaku ha n'ife gbasara chọọchị ya no I don't think Orodo TV ada support Mathias ya n'ife gbasara ọgụ ha na-anụsa chọọchị Orodo TV I don't think no na support fa yes all the against Okwuluora and there is so many issues but I don't think no na support Mathias Ezeaku ha yes n'ife gbasara ala chọọchị ha na awe ọ da support ha ama onye na anụ n'ebe TV onye na confuse m ama onye na anụ n'ebe TV onye na confuse m yes but one of them definitely one of them other support Mathias fa one of them other support Mathias fa you what are ya so agbacha etigo ọkpọ saa aka ọ na-akpọzi n'eze awọ bụ onye ka ịfụta n'ala ebe mmegide program kpọ eze awọ ka ebe na-akpọrọ eze awọ dị significant n'ife a na-ekwu ịghọtago mgbe eze awọ nụsara Ebuka Obi ọgụ na Facebook o nwere onye notisiri ya mgbe eze awọ nụsara Ebuka Obi ọgụ o nwere onye notisiri ya mgbe ọ na-akpa Alika Obi o nwere onye notisiri ya ọ dị significant then o nwere onye mmadụ ife ọ na-eme mgbe ahụ so onye nke ahụ adịrọ necessary ịda akpọdo ya afa Ezugo Global TV quote me if not an eye for an eye approach that was applied for these people by now many of us will be coming to the internet for our sanity mana eziokwu ka ikwuru now mana eziokwu ka ikwuru asị na sometimes eti shida ka ọ na-awụgharị ya data ego ọ inum Chikamso Victoria anon na TV anon na YouTube and ebe TV is confused human being he no get ground for his pocket he oughta go for his pocket for his pocket 31 days remembrance 1 month remembrance 1 month anniversary or if I na mark it today 1 month of akwụkwọ akụziri 1 month of lesson learned 1 month of sanity na Facebook 1 month of Chioma Ajunwaism ọ na ụmụ onye a na-akpọ Chioma Ajunwa 1 month of Chioma Ajunwaism 1 month of people receiving common sense yes 1 month of people receiving common sense im even go sere ifa 1 month of sanity na Facebook 1 month of lesson taught 1 month of lesson learned 1 month of Chioma Ajunwaism go onye ọ na-agba ọsọ ịghọtago akụla aka gee ntị eso m n'onye mmagidoro ọkwa mmiri ya everyday ndị mmadụ abịa na-asị m Ezugo advice debe these people ọkwa ife some of my fans na-agwa Ezugo advice debe these people na these people enwe ife ha ji advice ga-eme Bernard Okpala don't laugh because tomorrow is misery ka mụzieri nke wa mụ
onye sị mma mụ na-amụ ife a amụ ka m chọrọ ịmụ I wish na mma amụkarị nwa amụ etu nsi wee mụe amụ na amụ enwe YouTube channel Chikamso I wish na mma amụkarị amụ a etu nsi wee mụe ịnọkata ijee na zoo a na-adọgụsị pụta n'ime ebe agụ nọ ị na-agba ka ị na-akpụ n'ime ebe agụ nọ a na-asị pụta n'ime ebe agụ nọ na agụ na-adọwu mmadụ ị na-amakpụ n'ime ebe agụ nọ ị na-akpụzie n'ime ebe agụ nọ agụ dọwuo ndị mmadụ mụwa amụ isisi amụ na amụ na-echiwu mizi ịyafụ n'ime ebe agụ nọ yes ọkwọrị onye osimiri fụlọ ọkpa ka ọ na-eri ọkwọrị onye osimiri fụlọ ọkpa ka ọ na-eri ka nna ajụgo ekwuna esi na iyi ekwu ajụrụ nwata ife gburu nne ya ọsị na ọwa eju ajụọ nwata ife gburu nne ọsị na ọwa eju ajụọ ya kere ife iji n'aka ọsị na ọwa eju ewejuzie nwata ndụ ọ na-agụkwo in fact ndị na-ebe ene n'ife a tiila afi na emoji mụọ amụ n'olulu ịmụ amụ I want them yes obele nwa na-amụ iri enu obi ya esighị ike obele nwa na-amụ iri enu obi ya esighị ike yes ọmụkwurie ewesịghị na nwata na-agba egwu surugede nya malụkwo na surugede wee egwu ndị mmụọ mana o nwekwa ebe asịrị sịghị na nwata ka ọgụnụ nọ n'ụzọ nọ na nkọfịa ka ọgụnụ na-agba egwu na o nwere onye na-akụrụ ya egwu ahụ ọ na-agba mana ọ mgbe ife mebezi elu ewee fụzie ndị ahụ na-akụrụ gị egwu ahụ ị na-agba wee maa na ndị ahụ erukwoluri ndị na-agbara egwu ahụ ọ ife mere so in the case of UDELE IJELE we have seen clearly that na ndị na-akụrụ egwu ahụ ọ na-agba na uso enweghị ọnụ yes ndị niile na-akụrụ egwu ahụ ọ na-agba ha ọfụgo clearly na ndị ahụ afọ anụ ọfụgo clearly na ndị ahụ afọ anụ isi mma mụrụ amụ na ọ ga-adịsị mma mụrụ amụ a na-agwaghị arịzi n'enu ọchị na ifubere ebe mmadụ riri enu ọchị esi na ya arị enu ọchị agwaghị arị n'enu ọchị esi na ya arị enu ọchị iligorizie enu ọchị na-adazi ọpantewutiwa ụmụazị fụ ngwongwo rigorizi ụmụnwa ga-amụ ndị mmadụ asịwa ka ịfụrụ na amụrụ okenye amụ ka ịfụrụ na amụrụ okenye amụ ma na-agwara gị arịgo n'enu ọchị ahụ ike ntị eriri si na ya arịgoriri enu ọchị ahụ ike ntị elili si na ya arịgoriri enu ọchị ahụ ịnọkata bịa na thank you very much tochukwu mbọnụ ịnọkata bịa nọ na Facebook na-ekwu ife ma na ihe proof nwu ịnọkata na Zambia ịma mmadụ one nọ na court maka defamation of character ịma mmadụ one steady ka a na-atụ mmadụ nga ebe a maka defamation of character yes one of the opposition leaders gbara ọsọ as we speak Chirfiatayali gbara ọsọ gbafuo from Zambia nga wifo gbara ọsọ ewepịa atụọ ya nga life ewepịa atụọ ya nga life yes ewepịa atụọ ya nga so many people ejego nga na Zambia because of defamation of character assassination of character so many people ejego nga because of it ife na-ewute mụ na during the time of Matthias odogwu ejeje mba onye say you are a child for things of gono because tomorrow is misery your daddy Zion can never be more bigger popular than TB Joshua you never can tell what will befall you tomorrow ha Bernard ọkpala iwu ezigbote okoko iwu ezigbote okoko TB Joshua nọgidoro on the top welu ụbọchị ọnwụ gburu TB Joshua wụ the same ọnwụ gburu my mom o nwere ife dị iche so if my mom can die onye ekwu na TB Joshua ya nwụ TB Joshua since o ji wee wụrụ a pastor ọ sịrị na ọ ya anwụ
Even Ebuka Obi gwa no ya nwa anwu. Ebuka Obi gwa no obosi o ya anwu. No ya ekwuye, no ya professor ye, no ya ekwue, no ya afu ye before we jebe. So for nyanwu ikwue, o go say no or recognize the fact that na one day na mmadu ga anwulele. Ono na amoku nde nwula anwu do ka na Christians believe na mmadu aga anwu anwu. Yes. As Christians I believe na death is victory. Onwu mmeri from onwunwa. Mmeri from ifisike nke ụwa. Mmeri from ahumbokase nke ụwa. Yes. Onwu so na one of the peaceful thing nwere ike before mmadu. If I na-ekpe ekpere ewu ka ị ghara ịnwụ ọnwụ ike ma ọ ka ị ghara ịnwụchu anwụchu. Ịghọtago? Ọ ka ị ghara ịrịa arịrị ọka nkụ wee nwụọ. Instead of mma arịa ba arịrịa nke mma arịa too much, I prefer to go to bed and sleep peacefully. Transit here to glory. Yes. Eh? So he na-ekwu na TB Joshua megoro. TB Joshua lived an honorable life. He saw it all. He came, he saw, and he conquered. He transited to glory. Onwulo, the most peaceful onwu. O ife onwulo, obakasi onye o na ahụ. Eh? Obakasi onye o na ahụ. Onwu onwu ifele. Onwushu okwa amushu. Yes. He built people. He built an empire. He raised the men. Or feed the nations. Before he died. He saw it all. All to the climax. What is it that he's asking for more? Can you tell me? The go to more that TB Joshua cannot do that. Kelifo also TB Joshua ya die yo Chineke na ekpele. Kelifo ya die yo. Everything a human being will ask God in this life, God bless him with all that. Kelifo also follow. When you are bata na nations are they celebrate here. He had Okulu go before president of nations, president of countries, leaders. Yeah? What more can he be asking for? TB Joshua. I pray that God will make me to live my life like TB Joshua and go like him. I pray. That is my prayer. Eh? TB Joshua Lulu anọrọ na school and now study as a course. He lived the life of life where his life as opposed to generations to come. Aka yedewe ha na kuziri ha maka onye TB Joshua bịara ụwa at a certain time. In Ebuka can Ebuka Obi be more powerful than TB Joshua? Ka ego si wee end. Maybe in ya biazi why ka TB Joshua si wee end ka ịmalụ. Because na TB Joshua nke mma lived an honorable life. Yes. TB Joshua nke mma live an honorable life and he died the most peaceful man. Yeah. Iwola akaru jeti n'ọkụ. Expect ya n'ọkụ ya agba. Nwanne ọkụ ya agba disicha akaru. Iwola akaru jeti n'ọnụ agụ. Agụ atari ya akaru. There's no two ways about it. There is no two ways about it. For every action, there is equal reaction. Yes. Nede Madagwe Mbaka, your fellow Christian, the firm lot of politicians, character, including the sitting president and sitting governor. Yet none of them came after him. So your daddy Zion is on a speed lane. Speed lane is not good. Though. Thank God we are talking about Mbaka and the politicians. Yes. You are on a man Nije Martino Melayo, lo dielugie. There's possibility in where he came Martino Melayo la, o dielugie. Ebia malu nye wonu me popo apono. That is individual differences. Yes. Oh yes. That is individual differences. You should begin to speak to power like Mbaka. Mada kusiriga I like that comment. No. Ibe Valentine, my block here. If you not how these people will happen to do something, you need to hanya. Yes, hana do something. You need to hanya. Kawe na ngota because for the name had to deform na their brain or blood their fault. Anya we feel they do her. Imagine Mbaka na alolu Matayase who a coward they dalo
Imagine na Mbaka na alụ ọlụ a coward to Kamataya supposed to dalo. Or say na Mbaka na edifamu characters of politicians. Ndi Igbo your collective resources still n'aka ka handle all people who should be accountable to you, people who are subjected to your questioning. Everything about their public life should be subjected to scrutiny by you. You should be questioning every step they make, asking them necessary questions, demanding for answers from them. Obiaba na asego na Mbaka at the formula a lot of politicians. Ese nanda asere na hawo ndomena na buze ezoku. Ese nanda nwere obulu mmadu. Odubule eke ka nda nwelu. Odubule eke ka nda nwelu. Yes. I can only respect Sha Soludo, but he is answerable to me. He is my servant. He is serving me. Yes, he is serving me. So I can interrogate him, I can question him, I can demand for accountability anyhow. If you don't want it, don't go to public service. Don't go and serve public. Ndese na customers are always right. Yeah? Ndese na customers are always right. Or na hamo na workers are need their right in here. But they are trying to tell you that anybody pattern there, being that name maybe na serve public, that you should serve the public well. You should be able to take the excesses those people on Abia. You should be able to contend with their excesses because you are serving the public. Yes, they are paying you for that service, so you should do it very well. They are paying you for that service, so you should do that service very well. Ebiaba na asem na Mbaka the formula characters of the politicians. Esen no fodo ni munu nwere obolo. Efugo clear kita no fodo ni munu enwe obolo. No obolo fodo ni munu ada alu olu. Obolo fodo ni munu do na anti-clockwise. Ona aga ya shi azu. Ona echi ya azu echi ya. Yes. Kita can confirm on at least name our religious leaders who are demanding accountability from the government. You have just confirmed it now. That is exactly what we want you that the GO Matthias to be doing. Omale to si we cho egwa Governor Soludoku, nyagwa Governor Soludoku, mwa wezugo, I will support him. Because now Soludo no kadia as our servant. Yes. Ha no kadia as our servant. Yes. We can talk to Tinubu anyhow. Only for Yemai, because he's our servant. We are paying him more money to be there. We are even paying for his feeding allowance, clothing allowance, housing allowance. Every single thing about his life today, we are paying for it. So, why are you anyhow? On Akumogo, mu wenye place in a salary, mu wenye na koyogo, mu wenye na lolo. Yes. So, may demand my accountability from him anyhow. Yes. Yeah? But this is what you people don't know. And this is what we have been teaching you people a long time. You people to channel this energy unu use in every church. Channel it to the politicians and we will support you. We will support you. I saw the garage of Senator Dino Melaye, who was a senator and the House of Rep member in Nigeria. He was a one-time senator and the House of Rep member in Nigeria. I saw his garage. How many times have you demanded for accountability? How many times have you asked Dino Melaye, all those exotic cars on Aba? Dino Melaye nwere moto no na garage ya ogolo almost 1 billion. O nwere moto do na garage ogolo 1 point something billion. Yet, a public servant call, you cannot demand for accountability from him. Adeboye ban a private jet yeah. Ejoba ye boss we nwete ego oju we go private jet. Yeah?
Ejowa ye ebe o si wee nweta ego private jet. Oyedepo baa na private jet ya. Ejowa ye ebe o si wee nweta ego private jet. Apostle Johnson Suleman gaa na SUV Land Cruiser. Ejowa ye ebe o si wee nweta ego. Yes. Ebuka Obi rie fried rice be aganishi. Ejowa ye ebe o si wee nweta ego. Also ndị pastors kono na question ebe ha si eweta ego ha na-eri. But your politicians may be extravagant lifestyles with your money, building mansions, buying houses in Dubai, buying houses in America, taking their kids on vacation, going on a boat cruise, acquiring cruise ships, living a luxurious life, flying up and down with private jet, both with presidential jet, going on a vacation with presidential jet. Yekwoku ewo super glue nyachisichu no onu wala aradite nyachisichu na anya unaya fuzo a pastor dono ha na SUV jeep ga una master. Yeah. Meanwhile, the people who are bringing that money are not complaining. Why are you complaining? Is it your money? Ebuka Obi decide to go to that guy with the Lexus Jeep and they 900 million tomorrow. Is it your money? The people who are bringing that money are not complaining. But nke Tinubu ha na-eme, nke Dino ha na-eme, nke our politicians na-eme, we are complaining. Anyone with the money are complaining. You are complaining. In fact, you are suffering. You are not complaining. You are suffering. You are suffering. You should be interested in what those people are doing with your hard-earned money. You should be interested in what those people are doing with the tax you are paying. You are paying tax to the government without you getting any dividend in return. You are not worried about that. Yeah? You are not worried about that. If you're worried about pastor, look, let me tell you. If you have money and you have something and you want to appreciate your pastor 100%, supported by Ezugo. If you have money and the obata will not be that nature tight, pay your tithe. Pay your tithe 100%, supported by Ezugo. Yes. Supported by Ezugo. In fact, all nation provided no they disturb with your expenses, or they disturb with you taking care of your responsibilities. Your pastor supported by Ezugo. It is none of their business. It is your money. What is your business in my money? Business in will now my personal money. I can choose to do what I want to do with my money. I can choose to give it to whoever I want to give to, provided that I am not complaining, provided that that person under duress, provided that that person have force or my force, provided na mutual agreement. What is your business? What is your business? Every day, can your politicians in AG bulletproof cars? If convoy 5 bulletproof cars and alone more than 30 security men and also with your resources. Every day can more than 30 group of people meeting in Abuja and they go in allowances. 2 months as a politician, 3 duplexes scattered in 3 different locations in Nigeria. You are not worried that now your collective resources, now your collective money can down and squander. You turn all your black eye to that. You are not even upset. You are not even angry. You are not angry that no more your politicians na gas school obodo yiwo or nwa pastor J school obodo yiwo emapụta. Nwa pastor J school obodo yiwo emapụta. Nwa pastor blue jeep ganilo emapụta. Nwa pastor yiri Gucci shoe emapụta, because ụmụ ha suppose read the rag. Ụmụ ha deserve for ịga n'ezigbo school just like every other person. They should be suffering with their families because they are pastors.
But your politicians say na serve. Your politicians say na serve. Supposedly they take care of your physical needs. They are living in affluence. They are swimming in affluence. Living luxurious lifestyle while you are languishing in penury. You are not bothered about it. No pastors who supposedly they take care of your spiritual need. Are you not aware that your politicians are supposed to be feeding you physically, feeding you, providing your physical needs, while your pastors are supposed to be feeding you spiritually? Yes. Always say that your pastor are spiritually strong to feed you spiritually. Yeah? Okay, your politicians work hand in hand with your politicians work hand in hand with politicians, because pastor, prophet, reverend father, apostle, evangelist, or then minister campaign for them. Here. Oh. Because who says that as a pastor that I may a choice of my politician? Yes. Why do you want to disenfranchise them? Ebuko being right is say now between Babajide Tshwala to Sanwo-Olu, no issues rule Sanwo-Olu. Yes. All choice here. Only right. He convince the people to see what he sees in Sanwo-Olu. Only right. Only right. Only right. Yes. Only right. A full potential in a politician. Because no one they're not on there. Or one down. Now follow if any bonyan. Who says they cannot mobilize? Who says they cannot participate in politics? They have as much power as you have to participate in politics, and in different ways. You can mobilize. And when anybody deny had that power. So what is your problem with that? Your choice of candidate must not be Ebukobi's choice of candidate. Your choice of candidate must not be Fadam Baka's choice of candidate. That is why you practice multi-party system. Okay, we have different political parties, we have different candidates from different platforms, and with different followers. Then constitution yes you the sole right to choose your candidate, to mobilize for any candidate. They have the same right. Defend the Basirago. No, none the pastors are supposed to either. No, they have the right. They have the right. Yes. The pastors now SSA to the governor. The pastors now special advisors to the governor. The pastors now pota zo governor. The pastors now zo senate. The pastors now zo house of rep. The pastors now zo house of assembly. Hana zo local government chairman. Who told you that Nahem power? He participate actively in politics in any way. Had decided he participate. Yes, they have the right as much as you do. Yes. Your government is your physical God. Then why can't you go and worship them? Why can't you go and worship your government or your physical God? Why are you disturbing us? Do I need to worship the government with you before you go and worship them? And why are you telling me? Do I look like I am complaining to you? Am I complaining to you? The answer is no. Kerifu nu enwelu headache no wisi na wo onye ozo. Iwele sos jeep she be your pastor. Be a pastor. Onye gba boy yala show range. Yes, Benue State Governor is a reverend father who said they cannot participate in politics. Who says so? Bamonyo kamalonyo. Oh, sometimes I put I and I defend the unnecessary things same way you see. Own up to if I had a coward of Makahagota. Ikwamaho, Ibezie. Yeah. Ebukobi and the Zion ministry
have succeeded in restoring sanity. More people will learn their lessons. More people will go in, will still celebrate their anniversary with them. Now this Facebook page, we go nowhere. We go nowhere. No leave, no transfer. No leave, no transfer. We go nowhere. We want them. We want them. Even after Michael Zekume lecture shall these people on how you can talk to somebody without mentioning names. You have freedom of speech, but freedom after speech is not guaranteed. Constitution of Nigeria guarantee you freedom of speech, but that same constitution I guarantee you freedom after speech, because now that same constitution will part of it also condemn some things in Meriki, because he who allege must prove. You can't call me a thief without proving, showing a proof. Yes. So the constitution empower you the right to call me a thief. But on you the right to walk away without proving that Namu wonyo. Have you seen? Now, protect Kwalongowan. Because if I hear that constitution protect Kwalo, na ma yemegi. So na Michael Zekume kuzishalo na akwụkwọ we kuzelu unu how you can properly apply the use of innuendos. Oh, you doka ahụrụ anyụlụ ọgba anyụlụ n'ikuku ọgba ijijigharị. He taught you people how to use innuendos. Innuendos. Unu feel one egwuregwu. Unu feel one egwuregwu. Ọ gwara unu akpụsị na mmadụ afa. Etinyezi na foto mmadụ na ichi ikwu ụfọdụ ife. I can put Matthias' picture depending on what I want to say about Matthias. I can put Matthias' picture. I can call him Matthias Ezeaku depending on what I want to say about him. But o nwere ụfọdụ ife mmachi ikwu about him. I may call him Matthias, I may call him that the GO, but the fact remains that all of you monye nekwu make. Yes, all of you monye nekwu make. Michael Zekume, a learned gentleman doke kusichalu Matthias ha akwụkwọ ijele wee si no, not above the law. No nwere ife na-eme. No ya akpọ Ebuka Obi afa. Kwa akụ Zion afa. Kwa Zion ministry afa. Bie kaadị. Dey fortune ide na mba efe. Na mba efe. You had your way. You had a way out. But you decided. Were ụdọ. Ije nwa ya onwe n'onu. Yes. I can say something about Akụ without calling Akụ Zion or putting his picture. The moment he see the picture Akụ Zion, boy Akụ Zion, onye ka ị na-agwa. Any accusation ilelu on him, the subject for you to prove. Ayegbuwa isi unu gba ihe mmiri wee gwa unu this thing unu na-ekwu. Odoro difficult. Ife na-ekwu adoro difficult. Ọ na-akpọzi n'afa ijele pụta
na-akpọ afọ Ebuka Obi ka asị na ya na-ewe ọgbọ nya social Facebook meziri ịwa n'ụwa mmadụ amaozi onye ke nnọkọta apụta m na Facebook na afọ Ifeanyị Ụba na afọ Ifeanyị Ụba anyhow why na mma na ọkarịrị m akarị na mụ na ya ahụ mate anama na afọ Ifeanyị Ụba una ka na-asị m voice n'ode una anụ abụ onu m una na-anụ onu m somebody dey elu m yes or no una na-anụ onu m somebody dey elu m yes or no somebody dey elu m yes or no una na-anụ my voice okay thank you very much ebela anya nnọkọta apụta na Nnewi a eje nkwe Ifeanyị Ụba na mpi kwee na mpi ekweghịkwa nye na mpi with intelligence m na mụ kwerie na mpi na-adọ ya na onwe ife ọ ya emenwu mmụọ so were aka m jesielu onwe m ọnya ya ama n'ebe onye karịrị m nọ ọkwụrụ onye go na-ewu meti ka ọ ya ụgo na ya na-eme ife ọ na-eme atụwakpu ibe atụwara onye nọkọta ije wole aka jee kwe ndọ onye ịma na gụ na ya ahụ meti gụ na ya ahụ klas gụ na ya ahụ level onwe ebe ife luru gụ na in any way Facebook o the best equalizer or if not for Facebook onye the high and mighty na afụkpọ edadi ọ Facebook melu na ndị mmadụ yeti picture n'ihu akwụkwọ na-akọ if not for Facebook yes ọ bụrụ na ọ Facebook ife Ebuka Obi n'ilo with his own entourage with his own ebube with his whole squad egwu ya ekwe n'ihu kwụsị n'ụzọ nọrọ na-akọ story egwu ha atụ ebube nwoke ọha atụ egwu ebube nwoke ọha atụ egwu efu na awụzie nọ na St. Mary's Cathedral ebe a ka ọ ya wa awụzie pụta na Nnewi chikasị ha ịnọsị ha gabros ha na respect awụzie na Nnewi a chikasị ha ibe eto ha ndị eji eje mba na Nnewi na respect awụzie na Nnewi a yes ha na respect awụzie na Nnewi a ịpụtazie chi niile ijekwa awụzie na mpi ọhụrụ dị na right nwoke ị na-azọ ọ dị isi ka okwu ịghọtago ọhụrụ na ị na-azọ right go ọ dị isi ka okwu ịghọtago ijekwa onye ịma na ọkahụ ndọ ọrụ stanụ na ịnọ na your right ndị mmadụ a na-ekwusi justice for Ezugo because of na anyị ịma na ịnọ na your right mana ọ bụrụ ịnọ na your right ị na-aba ego inweho mmadụ inweho family nwe ka o si wee dụ inweho kere ebe a ya esi wee na-akwụ onye ukwu walụ kere ebe a ya esi wee na-akwụ onye ukwu walụ gbakene m ebe a ya esi wee na-akwụ onye ukwu walụ unu take Ebuka Obi for granted for a long time and he was so lenient ebe a ka m nọ wee malụ na the man nwere ezigbo obi ọ dị so lenient
o nwere onye nna agwasị ya si dewegodo ụka na nkọ na Ebuka Obi chọrọ iji polisi wee fight ife ọ na fight. Let's say no ka anyị nụọ ya n'ụdị ụwa he has the kind of resources to command anything o nwere ike command from anywhere. Ọgaranya wa alụsị, in case if you don't know, ọgaranya wa alụsị mmụọ na mmadụ na-afụ anya ọ na inwe ha idea. Ọgaranya wa alụsị by virtue of position ọ nọ na even demons should be afraid of him. Isi na asị jee kụọ ife anya ụba nsị, jee kụọ Kletus ibe eto nsị. So ọ wụrụ na ịkụ n'ihu ndị a nsị na idewe n'ihu ndị enyi ule ha sọrọ ya o wee wuruzie somebody nọ in the caliber of Ebuka Obi ndị a mkpọrọ afa na respect, ndị a mkpọrọ afa ịkụ n'ihodo ha nsị ịkụrụba ha ahụ n'ozi ndị duka Ebuka Obi mana high and mighty na respect ha. Ịmakwu what it takes a sitting governor nwere power o nwere power, o nwere executive power. Ịghọtago, o nwere executive power ọpụ na na-asị na gọọmenti wa alụsị. O nwere executive power to make laws, yes, to amend some. O nwere veto power, o nwere ike invoke were elu ọrụ. But despite all those power ha nwere, ndị a ka na bow down, do loyal to these people anyị na-ekwu maka onyezi ka ngụnwawu if not shaft. Onye ka ngụnwawu if not shaft afro mande na-eji amago Apostle Johnson Suleman. Apostle Johnson Suleman decide to fight you n'ụdị ndị ụwa. One phone call ifuo. Yes, one phone call ka ọ ya eme ndị ọ ya akpọ wụ ha ya emebe something wee fuo. Ọ bụrụ nya, he doesn't really need to come to you direct. Ife melu mata ya so ọcha ahụ n'ụba n'anya. Yes, ka egwu Akụzayo na-apịa gị ọkpọ saa aka. Ono shock ono drag ya Akụzayo may your own celebrity today Akụzayo is a celebrity. Do kele onye Igbo nọ na Facebook ama onye Akụzayo nwụ. Akụzayo na ahụ ohe eti egwu. Akụzayo na ahụ pastor. Akụzayo na ahụ a dancer. Akụzayo na ahụ a content creator. Mana unu merie ọwụ celebrity. Ịghọtago? Gbakene m mmanya batala afịa ịmakwa ego nne Obi Kubana ji wee pushu odogwu bitters. Makwa ego nne Obi Kubana injectory wee advertise odogwu bitters. Zoro bitters mmanya ha wụrụ na celebrity even before mmanya ha bata afịa. Thousands of people expect na mmanya ahụ wee bata afịa. Mmanya pụta n'afịa, distributors na-azọ azọ were ego na-ayọ do si butere anyị mmanya. Ịghọtago? That is what grace can do. Onya we fifo na amahọ. Achụkata nwata chụwu ya ebe kaya mma. How many content creators na-enwe engagement akụ na-enwe na Facebook? Akụ sometimes onwe ife ọ na-eme nwọchikata na Facebook ana m amụ akụbata na live program ọgbanye egwu na moto na-ege egwu mụọta mmadụ 300 400 500 ana watch here. If not grace, you people thought that you can actually bring him down, but you ended up making him a celebrity. A celebrity a eti egwu, a celebrity a comedian, a celebrity a content creator. He's not even a pastor, but he's the son of a prophet. What I go? Kono drag ya unu may your celebrity. Yes. Jeju Obi Kubana Keriva na kwa bebioko ha. Jeju he focused on her iji wee push mmanya ha wee puta. But zero bitters aworo na mmanya nya zero bitters agago miles away before mmanya wee puta. That is what grace can do. Ngwa ka njuzu no fu ajụjụ. Ọwụrụ na ewe Akụzayon. Ọwụrụ na ewe Akụzayon.
with the kind of miracle. Obro na ịma ife miracle na-eme. Ọkwa na miracle adọrọ. Okay. Zoro bitasia, is it not a miracle? I am asking you people. Zoro bitasia, is it not a miracle? Obro a miracle drink call. Obro a miracle bitter drink call. I am asking you, Zazie Nyano. Ebe maho. Ishozi mano a miracle call. Deze Jobi Kubana ha. Je Jobi Kubana ha. Yes. Ndị mmadụ nọ na Nnewi, nọrọ n'Enugu, nọrọ na Abuja, nọrọ ma n'obodo oyiwo na-ayọzi ayọ si butezielu ha mmanya na ha nidiri mmanya. But Obi Kubana ji aka ebata nkwọ Nnewi. Yes. O ji aka eje make survey. Kpọkọlụ a group of celebrities. Wee na-akpagadi n'ime afịa niile wee jere promote mmanya. Ekwuo na ife nwa afịọma na-ele onwe. Zoro bitters abago na history. So, ọ bụrụ ngụ uwe onye nwe zoro bitters ya, o nwere ife mmadụ nwere ike ịgwa n'ihu n'ụwa, iwe move away from that prophet you believe in, knowing fully well that na whatever thing flow to mmanya ga ahụ wo ebube si from that same prophet. Even ebe a na-criticize ihe criticize, the grace can grow. You want to go? Yes. The grace can grow. So, we look at Ako Zion as a point of contact. Imagine ndeni naho. Imagine naho neje Zion. Ndeni na neje Zion. Want go? Ndeni na neje Zion. Agogo mono. Emari ifi believe lunde or na walk logo. Believe say na yike. I cannot bring you out. Ono na doubt to say na-enwe ha n'oche agwago ngwu bịa na Nnewi a ka mkpọrọ uche nke awụzie ka awụzie ka ọlụ ugho history mahụ maka family gị ọkọchazielu gị kpọọ nne na nna gị ka ha confirm ọlụ gị. Yes, ọ ibe nna agwa gị ọwụlụ na-ebe ụtụlụ na enwere official fancha for real. Enwere official fancha. Bịakwa na Nnewi a na anyị nwere official fancha ọka nkọ na Nnewi a. Ka mkpọrọ ojelu awụzie, in fact mma agwada awụzie na Ikolobet. Ka o wee baa na mmụọ wee gwa ife yawo ije jụọ ya nne ga asị onye gwara gị ife. Yes. Nne ga agwa onye gwara gị ife. Isharan na apụta na defend the nonsense. Yeah? If you know people they share about their testimony one-on-one with me, Maka Zion. If you know na apụta na defend the nonsense. Adam may defend the nonsense. You want to go? Adam may defend the nonsense. Mgbe m bata Nigeria na 8th of December, na 9th of December. 9th of December. Na this ekwugo m ife ambụ, na this ndị mmadụ chetara m this ebe a na-aṅụ mmanya do na gate ahụ babara ime Victory Estate. Kedu ife a na-akpọ ebe ahụ a na-ata ma barbecue fish. Just ọdụ na gate ya gate duzie etu a security post do etu a. Ndị mmadụ chetara m afe o vintage do. Ndị na-ebe a chetara m na vintage. Onye na-ebe a chetara m na vintage ka m na-ekwu ife a. Ọdụ na gate ya bawalụ Victory Estate ihe eji wee gagido ha bitter truth and that different ka ma akpọpụghọ ụnyaahụ akpọghọ ngụta ata asịrị m na dadi na ịkọziri m ụkọ n'anya achụchana m ịkpọ ụnyaahụ mfelukwa chọkwa ka m kpọọ taa mfelukwa ịfụ na oge Pastor Ebeleze dere ife ebe a emeburu nka njụọ ya ka maka dadi ifrem ebe a nnọkọtasị mba ka m mesi ajụ esi onye njinọ mbe. You are welcome, sir. Nnukwu mmadụ iso na ofu onye ozi Chineke pụtara ife na akwụkwọ nsọ solu wee na-achụ ndị a na-achụfu ebe ndị ọzọ gbafuru agbafu nọrụ na-eme holi nwe eze ngụnwa so wee pụta na-eti ọkpọ na-asa aka. We will never forget. So ndị na-ebe a chetara m ọkwọ vintage dị ife ahụ
na vintage ka mụ na enyi nwoke adakwa ejekebe ụka, adakwa ejedewe ụka, jikwa ego, o nwere ego, o nwekwara ego, o ji ego oyibo, o ji ego oyibo, o biri China chụta ego na China, o ji ego, ọ bụrụ onye ụka, ọ dị ejekewe ụka, onye ka ị na-akọla akụkọ ụka. Daalụsa ka mụ na nọ na vintage that night wele discuss. Yes, o wee gwa m mgbe na-agwa na mma like kwonu ibi na Victory Estate ya. O wee sị m na ọ bụrụ na m bịakwa biri na Victory Estate, mụ hapụ nwunye m ka ọ na-eje Zion, na nwunye na-ejekwa Zion o. Wee sị mbụ ngụ nwakwa mmakwa na hapụ nwunye ọ na-eje Zion. Ọ sị na m ya aghọta. O wee sị na o nwere enyi nwoke receive ezigbo ta miracle from Zion ahụ. Wee sị ekere ife mere. O wee sị na for so many years this guy na nwunye bi na nwunye dị ime, nwunye ya enwe miscarriage, nwunye ya dị ime, nwunye ya enwe miscarriage, na nwunye ya nwere miscarriage ọka nkụ. Somebody who a friend nwunye wee gwa nwunye nya bịa Zion ministry. No, na Zion ground ka anọ Ebuka Obi wee raise prayer point maka ife miscarriage ya. The lady wee nọ ebe a wee kpee ekpere wee claim that prophecy. E wee ki ndị mmadụ nwa wee kunu nwa nke ye, unknowing to her not ime that moment. O wee sị na this girl jegidolu Zion ministry wee mụọ nwa. This testimony efere ya na TV, efere ya na page ndị Zion, efere ya na Sara, efere ya na evangelist Ebuka Obi lovers ka ọgụnụ, efere ya na Zion prayer movement, efere ya ba. There are thousands of testimony that na that page na-eme na real life. That is why nji wee gwa mmadụ si na ndị niile efolo ọ mmadụ ka ife melu ọba n'ime afịa gbakwa onye nke sori ebiaba okeke ka ife melu o jekọtara Okafọ seri eje fụkwa jekọrọ Okonkwo sori eje gwa onye nke n'obodo oyibo bịafụ gbakwa onye nke na America before mara ife na-eme enwe millions of members. Etu a nwere ntu ọzọ ministry si ebuo ịghọtago. So testimony anyị nyelugo kịta ọ dọrọ na any Zion page, ọ dọrọ na Facebook, but all testimony mmadụ receive. So nhapụ nwunye nkịta o jebe Zion ejobazie m kedu ife o jere Zion ijeme ka ife o jere Zion ijeme amaọkwa nwa onu mgbagwazie m ife ihe ejegwazi akụ Zion taa ka ọ kwụsị ije Zion. Testimony nke onye na Zion ka ụnụ na-asị na gurume nke zoro bitasi akwa. Is it not enough testimony? Mmanya lele onwe ihe. How else can you describe that miracle? Do you know what it takes for product mmadụ ịba afịa na Nigeria? Yes. Do you know what it takes for product mmadụ ịba afịa na Nigeria? Ụfọdụ na-alụwa mmanya, lụcha mmanya jekwuo Cubana chief priest ụgwọ ọbịa maka etie mmanya ịgba olusi ije jụọ ifo tekiri nya ka zoro bitasi lele onwe echi niile akọbịakwa ihe testimony esi ihe na testimony na arinji mgba ka testimony na-agwa arinji zoro bitasi ọmụmụ gwa ahụ maka zoro bitasi wee marie ọ gwazie business breakthrough esi ya na arinji mmanya elu bụ 5 months o ji wee pụta afịa alụwa na extension ya alụwa na extension ebe a ya ada alụ ka e wee nwee ike na-emitinwu demand ndị mmadụ. Nke a ọwụkwu arinji n'anya nke a kịta na-ekwu maka arinji ka ọwụkwu n'anya ka ife niile na-awụzi arinji nyere ụnụ. This particular one m kwuru ọwụ arinji nyere ugwu ịma Zoro bitters, you even want to drink it. I put it to you that na Zoro bitters here, you want to drink it. Ị chọrọ ịṅụ ya. Yes, ị chọrọ ịṅụ ya. For the fact that na ị chọkwara ịṅụ ya, it is also a miracle. So
ka anyị cheta na ijele na ndị niile ndị nọ n'ụlọ nga amụọ nke esi ekpe ekpere ahụ. Any day ị nọ n'ụlọ ụka wee sị ka anyị kpee ekpere maka ụmụnne anyị ndị nọ n'ụlọ mkpọrọ, ndị nọ n'ụlọ nga, ndị nọ na polisi, ndị enweghị olileanya, ndị enweghị onye inye aka, ndị enweghị hope na ha ya apụta. Ijele will the first person ya date in ekpere because only the prayers. Only the prayers. Na mpakala ya ama ọzọ na ọzọ ya ana. Mpakala nke amala ọzọ mana ọzọ anahụ. Mpakala nke amala ọzọ mana ọzọ anahụ. Case adjourned to ending of next month. Or 62 days back. What is even the guarantee that now by the ending of that next month n'ikpe ahụ? You see, nwoke na nwoke etige ọkpọ, nwoke wee mara na nwoke na aka ibe. Abi nwoke na nwoke etige ọkpọ, nwoke wee malụ na mmadụ na aka ibe ye, na nwoke ha wụ n'ọnụ. Ndị ajụchachalụ njọ. I have never seen them come on Facebook to solicit for fund for Ijele. Very wicked people. Ndị ọlapụta ọtọrọ ya. Ha ya adakụ ife ha na-echekwa kịta awụ ife aka ha kụwara parala mmụọ news aka. Ịfụtana ndị ala ji eti n'uche ajụrụ ajụ. Zion ministry gbara parala mmụọ news akwụkwọ ha sịghị ọkwarịsị ịgba akwụkwọ. Ịgba akwụkwọ emere gụnụ onye gbara akwụkwọ na-ekpewu. Parala mmụọ news tikwazie na ọgbakwazi ndị Zion ministry akwụkwọ ife ọzọ akwụrụ n'ole jigo. Yes, it has raged. It has raged. Ọrụkwagido parala mmụọ news ọdọkatasị na okporo ụzọ ọ na-agba nnake ndị mmadụ na-akụrụ ya aka. Ịmakwa ife onye na-agba n'ụzọ ị na-eje Lagos ịgbago from here to Asaba, ndị mmadụ na-eturu ụzọ aka, ị na-anya n'ihu sọgụ na-agba, ị na-anya n'azụ sọgụ na-agba, nwanne ya atọ nwoke mmadụ dị paakị ala onwe na nkọ. Mana the question now is even though na parala mmụọ cruise apaki go ominuru na mpakala aya amaye, does it mean that na onya aha aka ya amaye? Because one no commit go, no commit go, or commit go, no commit go. Yes, or commit go, no commit go. And yaka, they are always waiting for a champion. When they have pota, would you see it? Be zelumbo. Would you see it? But one funny thing about Ijele is that his parents and siblings are strong members of Anglican Church in Onitsha. Yet he couldn't stop them. Shetanna ekugo mefa countless time. Ndị niile a na-eme ha fum wezugo na ha ya adolimu na mu onye ala na mu ofeke na ndị ụka ewonu n'isi ngwola aja na ebuko obi ewonu n'isi anyị gwola abasha na anyị wu mu ofeke. Ha ncha niile nwechakwala ofeke do kam n'ụlọ be ha. Ha ncha niile nwekwara ndị eji ụbụrụ ha wee gwọrọ ọgwụ do kam be ha. Ụfọdụ nne ha nna ha ụmụnne ha ife ọnwụ na ha kpọrọ mkpọrụ. Ha ncha niile nwere onye do kam na n'ụlọ be fa. Yes, Kelechi TV attended church n'ụbọchị ụka nne. Dudu ndụ ihe etinye n'ekpere ọngụ mazi prayer point ịchọrọ ide ekpe n'isi ya. Ịghọtago? Ihe eti mmadụ n'ekpere mana ọngụ mazi prayer point ịchọrọ ide ekpe n'isi ya. Ịghọtana? Ị na-ekpe ekpere ị na-akast na-abind the witches and wizards. Ọ ekpere ka ị chetara ha de. Mana na ekpere ihu ife ha ketara wụ casting and binding. So nsị hụtụ Ijele na ekpere agwa ngụ prayer point ihe ata ekpe n'isi ya. Ife ngwadebe ugwu tinye na ekpere choose prayer point sọrọ na ekpe n'isi ya. Biko gwo ịghọtago? Kelechi TV jere ụka ụbọchị ụka nne and ọmma ya kpọjeri ya unu ụka. Nwandibia na-akpọ Mampasman na Oraifite jere ụka na Oraifite ụbọchị ụka echiri nne ya lọlọ n'ụlọ ụka. Kedu si crime m committed n'ebe ị nọ? Kedu ife mmelugwu? Kedu ife Ebuka Obi melugwu? Kedu ife ndị Zion members melugwu? Ndị Zion members na-akpọ Ebuka Obi daddy.
mmaghụ mpaghụ ụmụnne na-akpọ fada na-akpọ pastor daddy na-akpọ evangelist brother. Why can't you stop from uno? As in na esi n'uno duru mma wepụ wa n'ama. Peter Odogwu, you are welcome. As in na ebido n'uno duru mma wepụ wa n'ama. I nwere all these people do ka anyị n'uno behu. Malugodi ife ihe eme ha first before iwe bịa ebe anyị nọ. Anyị eteka. Ịghọtago? Mara ife ihe eme ha na anyị eteka ebe anyị na-eteka ebe anyị nọ katara ezigbote aka. Ebe anyị nọ katara ezigbote aka. This program today is for us to make it remarkable, known that Ijele spend go 31 days in detention. Recorded. Not 2 weeks ka ọ nọrọ wee pụta, not 3 weeks ka ọ nọrọ wee pụta, not 1 week ka ọ nọrọ wee pụta. Nya ka nji wee mee program a. Recorded in Ijele akụge 31 days, 1 month to come from we have started counting down now to another 31 days. So achịkọgo 31 mmadụ apụtakwa n'echi sego ọkwere onye arrested ọ n'otu 2 weeks pụtakwa ife dị otu ahụ adụrọ. Yes, ife dị otu ahụ ọ tabiri omeji ha nụ, mana omeji ahụ ha eje na dozie ya na nke ikpeazụ a na-agba ochi ntị na agha esugonu. Yes, agha esugonu onye ọ na-agba n'ọsọ since ya na-ayọ ha ya ayọ ọdọka ya sị na gụnụ mere agha esugo kịta onye ọ na-agba n'ọsọ okwute adaba na gara n'isi mmadụ onye ọ na-agbago ọsọ. Ịghọtago? Patrick Okafọ ezuga celebrate ifudere kpa idea. I mean it. Hey, Chineke. Hey, you're going to far. Indeed. Okwu ọnụ Ijele mere ndị mmadụ ọdụka ya sị na gụrụ mere. But ndị mmadụ werie wee mụta ife. Oga Patrick, I understand. O crossed boundary. Yes. Ka ịma nke a, ịma nke ọzọ. Ka ịma nke a, ịma nke ọzọ. Ka ịma nke a, ịma nke ọzọ. And ọnwụ ya egbu nwa nkịta ahụ ekwe ya n'isi sense. 1 month anniversary marking 31 days in detention. I will close it ka ọ ya wee pụta go to play from beginning. Shock ije n'ikpeazụ ka ịghọta ife kpata this broadcast ji wee ga 1 month anniversary, 1 month in detention, 31 days to be precisely, 1 month of quietness on Facebook, a month of sanity returning to Facebook, a month to remember something remarkable. Ebukobi na ndị Zion melu, not only to Zion ministry but to entire church bodies around Nigeria. It is remarkable. Yes, the first person who beneficiaries of this particular thing who a beneficiary is Pastor Paul Enenche of Dunamis Church. They all ran away because a record has been set. And I'm with you. Agaiga Kanu. Ọka fọlụ ndị otu amachi so ha na drag okpuru ọra ndị Igbo. Yes, mkpọna na ya agba very soon. Onye ọ na-agbalụkwa ọgwụ enwụọ. Ịmana ndị be ya Helen lesson. Onye ozizi kwucha ọsịgụ were okwu nwa nke mmadụ wee mụrụ ife. Ka ife nke a wuru ife mmụta wee nyere unu. Ka ife nke a wuru ife mmụta wee nyere unu. Even n'ebe okpuru ọra na COS nọ. Don't say what you can prove. May end the broadcast here, but because as you go to bed this night, I want you to reflect on message and you know well area of your life whether or not about Obi. If you justice for Emeka,
onye ọ na-afụ ya si oke ya justice for Emeka ịghọtago nwanne rie mbọmbọ ọkwa ịma ndị ahụ na-asị gị you fight to finish, determination brings success. Kwechiri this year kwechiri we no go green, no going back. Nwanne inyokwa anya ọwụ na ụzọ adịghị clear. Rie mbọmbọ because onweghị anything do good about ebe ijele nọ. Nekwa ijele ka ijele na-agazi dịka onye ikuku na-agba. Nekwa ijele ka ọ na-aga akwa esi etu a na-efegharị ikuku na-ebuzie. Nwere anything do good about ebe ahụ nọ. Chekwa jụọ ndị jegolie if ebe ahụ abụrụ dị ebe mmadụ ya wish onye nwe ka o si wee dụ ka o jee. So run away from trouble. Ndị niile a na-asị ụra idon na-asị gaba na-enye motivational quote ịghọtago ndị ahụ na-motivate ihu ndị ahụ ị na-bank on their walls. Better bank on their pocket, not on their walls. Empty words don't fill a basket. Nke ijela uri ife mmụta nyere uru a na-akpụkwa anụmụla daalụ na kachifonu